Chineke na-akpọ ndị Igbo oku ka anyị chịkọọ ezinụlọ anyị. O wee sị m gwa ndị Igbo ka anyị malite n'ezinụlọ. So ozi a bụ ozi Chineke chọrọ iji wee chịkọta nzukọ ya n'elu ụwa niile, mana ndị Igbo bụ ndị mbụ Chukwu chọrọ iji wee bupụta egwu a ndị oyibo na-akpọ vision. And kedu ife Chukwu na-ekwu? N'ezinụlọ niile ga-abịakwute ya bụ Chineke n'ime oge a wee chọọ ilu Chineke. Why? Because na oke mmiri na-achị izo. Kedu ihe bụ oke mmiri a na-achị izo? Iwe Chineke agbadatago. Mana mba ụwa dị iche iche anyị na-afụ the signs everywhere. Mana nke ndị Igbo bụ na Chineke ekwuo na ya anụrụgo ndị Igbo, and because na ya anụrụgo ndị Igbo, na ndị Igbo enweghịzi time inwe choice, ihe a na-akpọ ka nchuzuru ọ ka m were nke nchọ. Ihe ndị Igbo nọzi n'akụkụ ya na-abụ na ọ bụ iwu nke Chineke, na ọ bụ iwu inwezi onwe gị. Ndị Igbo enwezi onwe ha. So and kedu ife Chineke na-ekwu na nkọwa na ndị Igbo enwezi onwe ha bụ na ya abatago n'ezinụlọ dị iche iche wee na-akpọ ndị nne na-akpọ ndị nna. Ihe nchọ ka ndị ezinụlọ dị iche iche mee, ndị nne karịsịa n'ebe ndị nne nọ, maka ndị nne na-ekpokọta. Cheta di gị, cheta ụmụ gị, chịkọta ezinụlọ gị ka unu banye n'ife a na-akpọ oge nke Chukwu, maka Chineke na-ekwu okwu n'ime oge a, and ọ na-agwa onye ọbụla okwu n'ụdị iche iche. Ọkwa na ọbụla ịchịkọta di gị na ụmụ gị, unu dakpute n'ime ụlọ dịka ezinụlọ nke Chineke, onye nwe anyị wee gwa n'ụlọ okwu, Chukwu wee kwuo n'ife bụ mind ya, maka na Chineke nwee mind. Oge anyị nọkịta abụ ọzọ oge nke kedu ife Chukwu ga-emere m. Ihe anyị nọkịta bụ kedu ife anyị ga-emerụ Chukwu ka obi wee dajụọ ya, maka na ife otiti dị iche iche na-eti n'ala Igbo, na nke ka nakwa eti ka na-abịa abịa. Mana the only way anyị ga-esi wee nwee nzọpụta bụ ezinụlọ ịchịkọta onwe ha.